Welcome to .my channel. Ndị be anyị n'ụbọchị nke taata, inu nke anyị atụ inu nke na-asị na agadi nwaanyị nkuli nwa ka o kudo sị na eze adịrị ekuli nya ka ọ tawu atawu. Agadi nwaanyị nkuli nwa ka o kudo sị na eze adịrị ekuli nya ka ọ tawu atawu. Ma tupu na-aga n'ihu ịkọwa inu nke, biko nwanne m nwoke na nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko follow, share ma subscribe. Follow, share ma subscribe. Ana m ekenekwa unu na ndị otu nswe na-efolo ma na-echi ma na-subscribe ụlụ. A sị na-ekene dike na nke ọma ọzọ. Ife unu na-eme na-amasị m. Ana m ekene unu maka na unu wụ na ote nkwa na-eteka. Na ọkwa unu wụkwa na osi ofe a na-esika. Ewepụ unu nwere anyị eme. Otu nswe na-efolo ma na-echi ka anyị swe na-aga n'ihu. Ka anyị na-echekwa azụ n'inu nke anyị, inu nke na-asị na agadi nwaanyị nkuli nwa ka o kudo sị na eze adịrị ekuli nya ka ọ tawu atawu. Nke mbụ, anyị ma na ụfọdụ ndị agadi nwaanyị adịghị ọzọ enwecha eze. A sị na ịchọkwa ego, enwere ilu Igbo a na-atụ na-asị na ịchọ ego eze agadi nwaanyị ọnụ, inye mmanya gbaka agbaka ka ọnwa ọnwụzi asa ya eze gụọ eze ọnụ. A sị na agadi nwaanyị ekuli nwa ka ọ kudo ọ sị na eze adịrị, si ji onye na-ekuli ka ọ tawu atawu. Ebe bute iku nwa na eze adịrọ, mba, ajọ okwu iro iku mmadụ nwa ọ sị na eze adịrọkwa, jigode na ikuli ka ọ tawu atawu. Onye ikuli nwa iku agadi nwaanyị nwa sị na eze adịrị na ya nwaanyị na onye nke igbu ya ọkọ ndị na-ata amụsụ ka o ji eze eme aka ka eji eku nwa, ejiri eze eku nwa. Onwe ihe ha gị na mmadụ na-eme, onwe ihe afụ udo okwu ma na onye nwa enyekwa ya onye nso ya egbu. Ebiabe mmadụ otu nwa, ebiabe ichie agụji egbe ọchịta ọjị ka unu taa, ote nke izi kwọcha ọjị sị na ya otu ofu sị mba ka ọpụ nke nwa. Isi aga mmadụ ji ọpụ nke ọ sị mba na ife na-egbu egbu dịkwa na nke na-agbakwa na-agba ihe asa ife na-egbu adịbi onye ọ na-ewepụla egbuo m were ụkwụ ya na-abụ na-agba ọ ya egbu ya egbu ogo na onye lọ gị ya ụbọchị ụbọchị ọ nye gị ya ka ebe ọ ji otizie ife na-egbu egbu na ọjọọ nye ya ọ sị mba na ka m wepụgodi nke nwa ife na-egbu egbu dị na nke ihe asa nya ọ na-ewepụla nke nwa otu ka isi egbu m ị na-agba ọnya ka iji osi na agadi nwaanyị ekuli nwa ka o kwuru ọ sị na eze adịrị ekuli nya ka ọ tagbuo atagbuo. Ọ nwebe gị na nwa ya aga ọ na-eme ọnwụdo okwu ọ ya aga ọgwa ya ọnwụdo ome ọ ya aga ọ na-emesa i were uche mara ife. A sị na ndị Igbo na-asịsị were ile egwu eze ya ọnụ, iwere uche mara ife. A sị na a na-agbalị ya afa, dibịa na-agbalị ya afa, iwere uche na-agba nke afa alụlụ uche alụa. Ọ nwebe ha ga na-emeri mmadụ mere gị ya iwere uche mara ma na ọchọ egbu ya egbu ka ọchọ ịzọ ya azụ. Ọnwụdo okwu mmadụ aga ọgwa ya iwere uche mara ma na ife okwu ọ na-ekwu okwu ya abalị uru ka okwu o ji emegide ya. Ọ ya dịrị nwoke ma ọ ya dịrị nwaanyị mma ka emesịa.